If you know your history, then you will know where you are coming from. And in whatever you do, seek wisdom. Knowledge is power. Inugo maka the book, Hip Hop and Igbo Culture, authored by Martin Ifeanyichukwu Ekezie Ezanumba the First, Metal of Ebona the 103.5 FM. There is a great insight in hip hop and Igbo culture. You can get this book or pick it up at a bookshop in St. Teresa's Catholic Church, Omonya, or at Ebona the 103.5 FM Ogidi. You go to www.amazon.com, search for Hip Hop and Igbo Culture by Martin Ifeanyichukwu Ekezie. For further information on how to get this book, please call 080-3916-7049 or you WhatsApp 080-6579-6599. The celebration of Iri Agwu Festival of Nri Kingdom is as old as the inception of the Igbo people. It is a time when Nri community, which is known world over for the spiritual exploits of the Ezemmoujualalu as from old to today, which also suggests that spiritual cleansing of any community in Igbo land must be conducted by Nri people. Onye Agwu bụ onye njenje. Onye bụ eriwe onye Agwu. Ele ihe bụrụ agwụ anam mma na-eje mba onye ọbụla na-eme agwụ na-eje mba mgbe gboo ọ ndị iri na-eje mba je mee ibe niile ọ dụto na anyị na-eme agwụ ndị mba ndị ọzọ adịghị eme agwụ mana adọchaghị agwụ onye bụ agwụ agwụ bụ alụ agwụ ahụ bụ ọtọnsị ilu n'ilu agwụ mba ihe alụ ọtọnsị ọtọnsị a ka ihe ejijekwu alụ agwụ ọ ndị na-eje mba onye bụ na ndị na-eje mba ọtọnsị agwụ ka ihe eji wee jekwu alụ ahụ ịbatakwa igbuola agwụ anụ ke na-enyesi ya n'imugo onye bụ na nri na-eme eje na-egwa isi Igbo ọyịbe anyị ji dị iche. A former pastor under Oyedepo, who now serves as the EZEMMOUJULALU na Alandri, described Agwu as the spirit of young people who tragically lost their lives. According to MAZI, OLUCHUKWU, MADUABUCHUKWU, OKONKWO, celebration of Iri Agwu in Nri is a must to appease those spirits in order to avert mayhem. As onye Nri, omenala ya bụ na agwụ onwe ada na agwụ emu ya na-akpọ olu agwụ. Iwu isetụrụ olu agwụ. O nwere disappointment ya bịa n'ụzọ for the year. Ịchọzikwa ọkpata ego agwụ gotezie ego ije gbuo olu agwụ anụ. Mana olu agwụ for the year. If you settle it etu and settle ya, no disappointment. O nwezi aji iwe, nwere iwe ike ya emezipe m, nwere aji iwe ya emezipe m. Business ya na-aga. Iwe mpata, iwe mpasa, iwe mmebi ya aza adịbe m. Ọ ya nwa ka iji epirizi ile agwụ. Is the spirit of some of like agwụ anyị na so agwụ na-eme ọhụma. So onye alụla agwụ, ya alụ agwụ. Maka na onye agwụ na-aba amala na agwụ na-abịa. Agwụ na-aba ya gbajebe n'ụlọ ụka. Pastor na-eme ekpele na-eme die agwụ ibe agwụ. Enwere many ways agwụ ji enye nsogbu. Mụnwa bụ pastor. Mụnwa bụ director, mụnwa nwere hear the word of God prayer minister. Ọhụụ onye dị ka ahụ. Mana mgbe m meketezi na Lagos, bụ na ọ bụrụ ibe a na-eme ka a na-eme. Nataba kpokọ agwụ ọ na-agara m. The event that is perceived as the Christmas of the Nri people is also a time to share with friends and family, as Chukwujekwu Okeke, also known as buying and selling, celebrated with Kakuri, his friend. During the event, Igbo people were advised to look down and discover their roots, tradition, by Prince Chukwujekwu Okudinka, who explained how Nri instituted the 4 market days and other cultural activities in Igbo land. That's how for every man is for you to look down. As an Igbo man, look down. Everything is not all about church. Yes. You understand? You have your tradition, you have the land that you come from. All these market days that Igbo people celebrate, all these shrines, we are the people that institute it in Igbo land. Explaining the importance of Iri Agwu in Nri community, Ometoka, na Randi,
also prayed God to grant the heart desires of the celebrant OLUCHUKWU, MADUABUCHUKWU, OKONKWO, EZEMMOUJULALU. FM na ndị media ndị ọzọ nsi na kuzi wee bịa na Akwọra OLUCHUKWU Okeke Udu Akpụ onye na-etu KAKURI EZEMMOUJULALU n'ụbọchị taata bụ ụbọchị Buleke ọ na-eli agụ ụlọ akwụkwọ unu ji wee bata na Akwọra ya taata a sị m nke uye ji wee na ya amakarị maka na a sị na ọ bịa bụ onye na ọ naba na amụgwọ ya kwa na-akpụ ya mgbe si na ọmaka ya emelu unu na emelu nwoke emelụ nwaanyị ka ọ bụrụ na ka ọ sị na onye si na ọmaka ma a sị na onye a ya ebu ya eji ala wee zelu mmiri ọkọ ya ebu ụzọ wee napụ ụla otu a ka anyị kwulie n'ihi Chukwu na ndị ọdịnala. From Mri community, Anambra State, Martin Ifeanyichukwu Ekezie reporting. If you know your history, then you will know where you are coming from, and in whatever you do, seek wisdom. Knowledge is power. Inugo Maka the book, Hip Hop and Igbo Culture, authored by Martin Ifeanyichukwu Ekezie, Ezanumba the First, Metal of Ebona the 103.5 FM. There is a great insight in hip hop and Igbo culture. You can get this book or pick it up at a bookshop in St. Teresa's Catholic Church, Omonya, or at Ebona the 103.5 FM Ogidi. You go to www.amazon.com, search for Hip Hop and Igbo Culture by Martin Ifeanyichukwu Ekezie. For further information on how to get this book, please call 080-3916-7049 or you WhatsApp 080-6579-6599.